Igbo mụrụ nze m ọzọ ekene m. Achọrọ m ịkọwa maka nwanne anyị nwaanyị ntụkwasara ife ozi ya n'iru akwụkwọ. Amarọ m na efuguto ya mbụ, ikekwe ọ bụ na ịma onye ọ bụ, mana o nwere ife m chọrọ ịrụta aka. Ịbịa n'iru akwụkwọ, onye ọbụla nwere nkụzi dị iche iche ọ na-akụzi, mana ọ bụ na ịbụ onye Igbo, kaba arụ ka ịnọdụrue nwanne anyị nwaanyị nso, ma ọ bụ ije n'ife ozi ya jee gerụ ife ọ na-akụzi. Ọ bụ na ịbụ nwaanyị, ọ kazi mma na ifuru ọchị niile jee nọdowe ya nso, maka na ife ọ na-akụzi bụ maka ọnọdụ ụmụ nwaanyị, ka esi emegido ụmụ nwaanyị isi mkpe, maka na ọ bụ ọnụ na-ekwuru ụmụ nwaanyị isi mkpe. Mana nke injinia wee pụta n'iru akwụkwọ bụ maka ụdị inu ọ na-atụ, ka nwaanyị si atụ inu karịa nwoke. Nwanne nwoke, chegodi ka ị were anya gị gbara Krismas, maka na ọ bụ onye Chineke ji akọ na uche na ọgụgụ isi wee gọzie. Onye ka m na-ekwu sị na ọ bụrụ na mmadụ gara mahadum nweta nzere dị iche iche, mana o nweghị ọgụgụ isi, efuru na ozughị oke. Mana unu n'anya ka nwanne anyị nwaanyị si were atụ inu Igbo wee na-akọwa ọtụtụ ife miri emi maka ọnọdụ ụmụ nwaanyị, iji eso nkwete na gịnị mere na gọọmenti na institushọn dị iche iche kwesịrị ka enye nwanne anyị nwaanyị nzere maka na o luru ya, maka na ọ gbara ife ewu na-ata, ka o si akọwa, ka o si atụ inu, ka o si azọkwa ndị mmadụ dịka ụmụ nwaanyị isi mkpe. Ụmụnne m, agaghị m ekwu n'ọtụtụ okwu, si ife ị nwere ike imedo mbụ, ị ga-echa ife ozi a gagodu na ipeji ka ị were anya gị gbaa ekeresimesi, mana echefukwana ịtụsara m ife ozi a. Igbo mụrụ nze m ọzọ asị m ka ọ bịa n'ọfụ.